Meshigezi bono na get half na village. Onru ni mena ntike inu ihe nkwuru mena na ntichere gi. Ihe ahi mere ebe ahi ya na akpo ya wo nzuzu. Ihere gi na eme moto am na ugba. Ikari ibe na ebe ahi fuka ndi mmadu si na ebe akwa. Enwe ndi nwe 5, nwe ndi nwe 6, nwe ndi nwe 0, 0 ha joro njo atoporo ha anya. Amam ko gade unu tupu unu bịara ebe mana chọm ko unu ncha niile na achi azụ na bụ unu ma unu ejibu unu ọgwụ ibe a ga-agwọ unu ife na ayo unu na nwe ihe ife na ya ga-emerụ unu unu chọkọ o were ntutu gbuo unu ọkwụfụ gị bụ nwatakịrị afọ m na ọcha aba gị n'anya bapuo gị n'ọnụ mana ọkwụfụ mfere ọ na ifele n'ilo enwe ihe nwere ahụ ma ebe ahụ aga m eji aka m amapụ gị ọcha manye gị oji n'anya Mem fiam dede biko kan nihe obu no bige nwanza ka oru na abughi na emehari fiam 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 idopi anwafu ka madu fuzo biko o so na akpo gi mpike phone onu onu nko to ya ke hi na agwa m ibi aki nwa makelechi nwa moka de nduki butopi anke fo kwa mba o mba mama eziokwu obu ihe mbialu amam na memeje go kelechi nwa ka nji bia ka mmio ya mgbaalu ka ogbaalu ma nwekwu ihe ozo ke na betonu maka ke ni na to maka o kwusa na ima ihe onye ka ama ihe ngwachezen ka nkuziere obere ihe kete onye no nso gbata be anya no poison na to se me